Ndewo ndị njem ọnụ, nnọọ n'Igbo dị ụtọ. Ọ ka bụ m enyi gị Ebube. Kedu ka anyị mere? Papa na mama kwanụ? Eji m n'aka na onye ọbụla nọ n'udo. Daalụ. Taa, ana m ewetara unu akụkọ. Gee ntị ma mụta ihe na ya. N'otu obere obodo dị jụụ, mmadụ niile na-emekọ ihe ọnụ n'obi ụtọ na ịhụnanya. Ebe a ka otu obere nwa nwoke aha ya bụ Emeka, nke a na-akpọ Emeka bi. Emeka bụ nwatakịrị na-achọ ịma ihe karịa arọ ya. Nwatakịrị a dị naanị arọ 3, mana ọ na-ajụ ajụjụ, na-eme omume dị ka okenye. Mgbe ọbụla ndị mmadụ na-asị, Emeka na-ajụ ajụjụ karịa ndị arọ ya. Ọ na-achọ ịma ihe karịa. Ma nke a adịghị eme ka Emeka laghachi azụ. Ọ na-aga n'iru ịjụ ajụjụ mgbe ọbụla n'ihi na ọ chọrọ ịmụta ihe karịa. Oge ọbụla ọ na-ajụ sị, "Nne, gịnị mere ka nnụnụ na-efe efe? Gịnị mere mmiri esinyere n'ọkụ na-adị ọkụ? Kedu ebe mmiri ozuzo na-esi pụta?" Nakwa ọtụtụ ajụjụ ndị ọzọ. Otu ụbọchị, Emeka nọdụrụ ala n'okpuru osisi dị n'iru ụlọ ha. Ọ nọ na-ekiri ihe niile. Ọ na-ajụkwa onwe ya, kedu otu osisi a si adasị akwụkwọ? Kedu ebe akwụkwọ ndị ọfụrụ si apụtakwa? Mgbe ọ nọ na-atụgharị uche na nke a, ọ hụrụ otu oke ọkụkọ ka o fegoro n'elu obere osisi dị n'akụkụ ụlọ